I am Abraham of the nation. There is no way Nkaku will be the one making me afraid in my own capacity, in my own cabal. Onye ọbụla hụrụ ozi a tụsara m ya n'ihi na Chineke nke Pastor Paul Eneche agbadatala wee gbuoro nwanne anyị nwoke a Nkaku nke na-enye ya nsogbu n'ebe ọ na-azụ ahịa. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri ebe ị nọ ugbu a bụ na sim.si ha Asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke ji wee bịa taa. Otu nwanne anyị nwoke apụtala wee nye akụkọ ịgba ama bụ nke ama dịka testimony n'olu bekee. Otu Chineke si wee were aka ya wee bịa lụọrọ ya ọgụ nke dị n'etiti ya na Nkaku nke na-eri ihe niile o nwere n'ebe ọ na-azụ ahịa. Nke a mere n'ụlọ ụka Dunamis nke onye isi ha bụ Dr. Pastor Paul Eneche, dịka anyị hụrụ n'otu ihe onyonyo ebe ya bụ nwanne anyị nwoke pụtara wee kọọ ije ya na Nkaku. Dị ka o siri kwuo, ọ kọwara na ya bụ ọgụ bidoro n'afọ 2023 bụ afọ 2023, dịka ya bụ Nkaku na ụmụnne ya niile foro ntutu taa wee sị na ha ga-atacharịrị ngwaahịa niile nke ya bụ nwoke nwere n'ụlọ ahịa ya. Ọ gakwara n'iru wee kọwaa otu o si wee gaa zụrụ nwamba nke ama dịka busu wee dowe na ya bụ ụlọ ahịa ka ọ chụwara ya Nkaku ọsọ, mana o kwuru sị na ebe ya bụ ọgụ nọzi wee gbaghagharị bụ na emechaziri ọnọdụ wee gbanwee, bụ nke mere na ọ bụzi ya bụ Nkaku na-achụ busu ọsọ. Ọ gakwara n'iru wee kwuo na ya mechaziri wee gaa zụrụ mmanụ nsọ n'aka Pastor Paul Eneche, bụ nke ya ji wee gaa wee fee na ya bụ ụlọ ahịa, nke emesiziri Chineke ewere aka ya wee bịa lụọrọ ya ọgụ ma gbusie ya bụ Nkaku. Asịla na Solex si kama lere onyonyo ya. My name is Abraham Okafor. So I am here to testify the goodness of the Lord upon my life. In the year 2023, there is a stubborn rat, because I based in Benue State and I am selling provision. There is a stubborn rat. Always, they just use my shop to do a packing shop. A packing shop to the extent, if I keep bread, they will chop, they will drink mineral, they will eat sweets, they will chop rice, they will chop beans, every eatable thing. This rat, they chop them. In the Igbo land, they call that rat Nkaku. So this Nkaku is a very poisonous rat. To the extent, I put busu, but they chase busu and chop everything they want. Busu is cat. He bought a cat, but the rats were now chasing away the cat. Because of that Nkaku, I can't ask people about that Nkaku, and they tell me, say, if that Nkaku bite a human being, that human being, if God no help, that person no go survive. I can't say, how can I go there my shop? I go there fear Nkaku. Say what thing happen. So I can't gather my mind and go to church. The day where our daddy in the Lord, Daddy Paul Nature, he blessing only for you. I bless it, finish. I carry it, come back. I begin to spread it around my shop, spread it inside my shop. All the, because I knock plank on top of the ceiling. Made the Nkaku no come, but the way they come, I don't know. But as I sprinkle that anointing oil, I come wake up when they come to the shop. I remember the word of our daddy in the Lord. If you pray, he go say, you bastard devil, you will be roasted by fire, you will be burned by fire. I remember that word, and I use it to that Nkaku. I say, this Nkaku, today is your day. You will be consumed by fire, and you will be roasted by fire. And that day, before the night, after the next day, 3 of Nkaku die. See the picture here. See the picture. 3 of the bastard Nkaku died. And he said, what didn't kill Nkaku? Now God to kill them. I said that Nkaku, you will be roasted by fire and you will be died by fire. I declare, he said, today is your last day. And after that, that bush who I get, I come out and chase that bush away. Let that Nkaku come. Useless bush. And he said that what really made him that angry was that he's a tither. He said he pays his tithe well. And Pastor keeps saying that when you pay your tithe, you shall be preserved. Why is Nkaku eating his product? And today, the Lord has saved him. Busu that cannot handle Nkaku is a useless busu. Drive it away. Amen. And somebody give the Lord the praise. I didn't know that Nkaku can drink mineral. Eat liquid. Eat beans, eat rice, eat everything. Nkaku terrorizing a mature man. And since after that death, that has been the end of any of all the Nkaku. Yes, sir. So the reason why I am giving this testimony, I am Abraham
of the nation. There is no way Kaku will be the one making me afraid in my own capacity, in my own cabal. Eh? Amen. Oh my God. Nkaku with long mouth. Very poisonous. Anywhere Nkaku is tormenting your life, today they are roasted by fire. Amen. Anything that is Nkaku or Nkakushous, today is their end. Give the Lord a big clap of hands. Ọkwa ya bụ ihe onyonyo. Ọ dị mma gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m ịmarala na etu anyị si eme ya deere ebumnuche gị etisi wee hụ ya bụ akụkọ maka ọgụ Nkakwụ nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị na-eso eburu anyị esonye ekelekwa gị onye asị gị jide ka iji onye asị ya jide ka o ji ịmara na nke o ji kacha mma gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị asị gị nnọọ onye gị na ya ka nọkwa bụ 042 Solex onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne biko ọ bụ na Facebook na Instagram ka ị na-ahụ onyonyo a pịara m follow, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m follow, ọ bụ na TikTok itikiere m follow ma atọ ọkụma Igbo ndị ọma njem ọnụ Igbo mụrụ nze m ọzọ ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o ise ngwa tụsara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ udo dịrị unu.